Ndewo, aha m bụ Ijeoma. Nke a bụ lesson 3A in the conversation series we're doing, and we'll be talking about food. Okay? Again, focus on listening and you can read later. Agụụ na-agụ m. Kee ihe ị ga-eri? M ga-eri agwa. Agwa adịghị. Kee ihe dị? Nri ji na ofe ede. Ngwanụ, dị mma. Ka m weta ya. Agụụ na-agụ m. Kee ihe ị ga-eri? M ga-eri agwa. Agwa adịghị. Kee ihe dị? Nri ji na ofe ede. Ngwanụ, ọ dị mma. Ka m weta ya. The meaning: agụụ na-agụ m. I am hungry. Kee ihe ị ga-eri? What will you eat? M ga-eri agwa. I will eat beans. Agwa adịghị. There's no beans. Kee ihe dị? What's available? Nri ji na ofe ede. Yam fufu and cocoyam soup. Ngwanụ, ọ dị mma. Okay, that's all right. Ka m weta ya. Let me get it. Would you like more lessons, focused and paid lessons? If so, join us in the bootcamp, which are online lessons that we do on Zoom. You will learn more about it at igbostudy.com/group-coaching. Cody Dalogo.